ụnụ n'anya ụnụ n'anya ụnụ afụ na ndị be anyị si na agadi nwaanyị anaghị aka nka na-egwu ọmara agba so ọ ife esi wee zụọ anyị ka anyị na-eme anyị nọcha abroad anyị bata n'ụlọ anyị etinye nke anyị na ebe anyị na-aza mbara ọ na-afụrụ ya so anyị na-aza mbara ụtụtụ anyị na-aza mbara ụtụtụ so onye mere amana ka anyị zaa ama so nwanne ntinye nke gị nwa butu ya nkwa ka n'ime ka obodo dị mma ya ịma na ọ na-agba azacha mbara ikpe ahịfịa so anyị azachago mbara ka ikpe ahịfịa ka esiwere bụrụ onye Igbo aha bụ azacha mbara hapụ ahịfịa azacha mbara ikpe onye nke ebe ahịfịa ekpe azachụta ekpe onye na gịnị ahụ ya n'ubi maọbụ ekele ya n'ubi ọ na-afụgo onye bụ ife ọ ka o si wee dị anyị adịghị eti ama aka mana onye o mere na amarago cheta na onye gịnị ya na-akpara ụgbọ bụ Mazi-UC ife nwere ike imedowe mbụ ife ozi a ịtụsa ya ka ụmụnna anyị so were gịnị mụta ọtụtụ ife ga-enyere fe ndụ aka zụọ na ụmụ unu ka o kwesịrị nne na nna kụzie na ofe ife ha ga-esiri mma oge ha penụ mpe ha tonite ka fa ghara ịhapụ ya bụ ife Igbo bụ nze m ọzọ. Ndewo.